n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi, tata bụ izu ụka nke anọ n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji were oke na Onyenwe anyị na iji wee sọpụrụ ya maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka odudo odula anyị n'izu ụka gara aga wee dubata anyị n'izu ụka ọfụ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazila anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukaristia nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Anyị kwupụta ọrụ ọma gị, anyị esekpụrụ gị, anyị dọọ gị ebube, anyị ekele gị ekele gị n'ihi nnukwu ebube gị. O sebụrụ
Eze nke n'igwe, Chukwu na jikere, Chukwu na Sotu nwa nke Chineke mụrụ, ose rụwa Chukwu, nwa tụrụ Chukwu, nwa nke nna. Kachasị dị elu, nyere m nsọ n'ebube Chukwu nna. Amen, amen, amen. Ka anyị yọọ ayịyọ. Dịgwanụ Chineke anyị, biko nyere anyị aka ka anyị were obi anyị niile na-efe gị, ka anyị hụkwa mmadụ ibe anyị n'anya otu isi hụ anyị n'anya. Anyị yọrọ nke a site na dịnwana anyị Jesu Kristi nwa gị, onye gị na adị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. A reading from the book of Deuteronomy. Moses spoke to all the people, saying, "A prophet like me will the Lord your God raise up for you from among your kin. To him you shall listen. This is exactly what you requested of the Lord your God at Horeb. On the day of the assembly, when you said, 'Let us not again hear the voice of the Lord our God, nor see this great fire anymore, lest we die.' And the Lord said to me, 'This was well said. I will raise up for them a prophet like you from among their kin, and will put my words into his mouth. He shall tell them all that I command him. Whoever will not listen to my words which he speaks in my name, I myself will make him answer for it. But if a prophet presumes to speak in my name, an oracle that I have not commanded him to speak, or speaks in the name of other gods, he shall die.'" The word of the Lord. Responsorial Psalm. If today you hear his voice, harden not your hearts. Come, let us sing joyfully to the Lord. Let us acclaim the rock of our salvation. Let us come into his presence with thanksgiving. Let us joyfully sing psalms to him. Come, let us bow down and worship. Let us kneel before the Lord who made us, for he is our God.
and we are the people he shepherds, the flock he guides. Oh, that today you hear his voice. Harden not your hearts as at Meribah, as in the day of Massa in the desert, where your fathers tempted me. They tested me, though they had seen my works. A reading from the first letter of St. Paul to the Corinthians. Brothers and sisters, I should like you to be free of anxieties. An unmarried man is anxious about the things of the Lord, how he may please the Lord. But a married man is anxious about the things of the world, how he may please his wife, and he is divided. An unmarried woman or a virgin is anxious about the things of the Lord, so that she may be holy in both body and spirit. A married woman, on the other hand, is anxious about the things of the world, how she may please her husband. I am telling you this for your own benefit, not to impose a restraint upon you, but for the sake of propriety and adherence to the Lord without distraction. The word of the Lord. The people who are in darkness have seen the great light, and those dwelling in the land overshadowed by death, light has arisen. Onye nwe anyị nọnyere ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Maki dere. Then they came to Capernaum on the Sabbath. Jesus entered the synagogue and taught. The people were astonished at his teaching, for he taught them as one having authority and not as the scribes. In their synagogue was a man with an unclean spirit. He cried out, "What have you to do with us, Jesus of Nazareth? Have you come to destroy us? I know who you are, the Holy One of God." Jesus rebuked him and said, "Quiet, come out of him." The unclean spirit convulsed him, and with a loud cry came out of him. All were amazed and asked one another, "What is this? A new teaching with authority. He commands even the unclean spirit, and they obeyed him." His fame spread everywhere throughout the whole region of Galilee. Oziọma nke ose browa.
Otito dịrị Jesu. Enwe ha gbanye na today. Because onye ọ na-abịa late. Ịbụkwa onye ka ịbụ n'ụwa, ịbụkwa onye Chineke na-echere gị echiche ọma. Abụ m onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Ịbụkwa onye ka ịbụ n'ụwa, ịbụkwa onye Chineke na-echere gị echiche ọma. Onye ka mbụ abụ m onye Chineke na-echere m echiche ọma. Amen. Tata bụ ụka nke anọ n'oge na-adịghị n'emume nke ụka. The fourth Sunday in the ordinary time of the year. And so in the next 2 weeks, or 2 weeks and change, I gabanye na a very important season of the church, the season of Lent. Kedu mgbe Lent na-ebido dị? Adị m anụ ọnụ. February 14th, ọkwa? Ihe ọ bụ? And ụbọchị ahụ ụbọchị Valentine. So Chineke ga-egbucha onye ọbụla ntụ n'iru. No Valentine this year. Because na Chineke ga-akaje onye ọbụla ntụ n'iru. Iburu ntụ jee Valentine, Chineke afụ gị. So the Lent is a very, very important season. It's a change. All time, anyị ji enwe ike banyekwa n'ime onwe anyị. Etu ụka si wee mie. Emesia Advent, enye anyị ordinary time. Ndị mmadụ enwe ike relax tụkwa. Then emegide abanyekwa Lent. Mgbe anyị ji achịghalị uche, chighalịa mma anyị in relationship with God. Then mgbe aka anyị jekwazi ayọ amala Chineke n'ụzọ pụrụ iche. Kpee ekpele maka onwe anyị, kpee ekpele maka ezinụlọ anyị, kpee ekpele maka ọpụpụ anyị niile, kpee ekpele maka mbata anyị niile. Dozie agbamndụ anyị na Chineke ka anyị na-adịkwa mma ọzọ. Maka na Chineke akelu mụ na gị bụ onye ji ike niile. Anọnya bụ isiokwu anyị tata. Maka ị ga-eridi niile ọfụma, ị ga-afụ na isiokwu tata bụ God has authority over us. God has authority over us. The power of God can never be overemphasized on us. Ekwugo m ihe severally. Sometimes I wonder ihe bụ na mama afụzi ụzọ ọfụma. And ihe o ji agba m ghalị bụ na ama m na nna afụbu ụzọ ọfụma. And so what changed? I can't even see clearly. Mmegide chefuru glass me man go na trouble. And so why can't I change it? I can't. And I'll go see that no matter what it is, my power and my control over me is limited. So many of us could run, though initially I had so much, I still have a lot of strength. But my legs cannot even carry my strength in running.
iwe ka m ga-esi wee chọọ ise bụ anịketa ihe ga nnukwu nkakara kakara ị na-asị ka ezi ihe okwu a niile jizi agba kakara. But before it was very strong, it was good. So why the kakara that na ọ na-agbazi ha m na-asị ogene emego m ya ihe tee ya ihe jee mee welu massaging machine emegide emechakwa etekwa isi nụ kakara all over the place, and I can't even control it. Why? Because I don't have authority over that. Somebody somewhere controls this universe. No one I control opopo monagi, no one I control mbata monagi. And that's why we rely on him in everything we do. Ibanye n'ihe ọgụgụ ọnya ka egosila n'ihe ọgụ nke mbụ ma ihe ọgụgụ nke abụọ ma oziọma tata, that every power comes from God. That at the mere mentioning of his name, every knee bows and every tongue confesses that he is the Lord. Ihe ọgụ nke mbụ egosila anyị ebe Chineke na-agwa Moses na ya ga-esikwazi n'etiti ndị ya wee zụlite onye ga na-eburu ha amụma ọzọ. Gịnị mere Chineke ji kwuo okwu a? Moses na-akụziri ndị mmadụ ụzọ Chineke. Chineke gwa Moses ya jee ka ịgwa ndị nke m ihe dị etu a ihe dị etu a. Moses abịa gwa ha sị ha, thus says the Lord. Na Chineke sị na ihe ọjọọ ahụ na-emesi na ya pụta o, na ọ bụrụ na esoro na ya pụta na ọ ga-emebi ihe. Moses agwakọta ha ịmago nke anyị ji bụrụ mmadụ. Maka gị ntụrụ in those days n'ala Igbo, mgbe ndị nri enwelu ka mkpọ ya alụsị a na-akpọ chi ukwu, ebe a ka anyị si nweta the name chi ukwu anyị na-eyuzu n'ụka tata. So chi ukwu ahụ obodo niile nwere alụsị, mana nke ndị nri asị n'ebe ndị Igbo si pụta, alụsị ahụ ha na-akpọ ya chi ukwu. And ha na-akpọ ya chi ukwu because it is believed na alụsị ahụ karịsịrị alụsị niile. So alụsị ndị ọzọ niile bụ chi, mana nke ahụ bụ chi nke ukwu for ndị Igbo in those days. And they said na before echie gị echichi ihe dị ka eze ma ụmụ ihe ahụ niile, na ị ga-eje na nri ka chi ukwu confirm gị. Ọ bụrụ chi ga-confirm, nọ nke nnukwu ahụ ga-eme gịnị ga-confirm gị tupu echie gị echichi. Ewelu sọsọ ndị na-anụ ihe Chukwu ahụ na-ekwu bụ ndị nri. Ewelu one day onye ahụ na-eje anụ ihe a Chukwu na-ekwu wee je gwacha Chukwu ihe Chukwu kwuo ihe o kwuru. Ọ natagwa ndị mmadụ na ihe Chukwu kwuru. Mekata ofu onye Nnewi wee jee kwurukwa n'akụkụ ka ya magodi ihe nwoke a na-agwa Chukwu a ji ekwu okwu a. Onye Nnewi egegide gecha onye nri kwucha ya na Chukwu kwuo pụọ. Onye Nnewi wee jee sịkwa Chukwu ihe ahụ onye a kwuru, Chukwu gwakwa ya ihe. So mgbe Chukwu gwachaziri ya, ọ sị oke na ọ bụrụ sọsọ ndị nri ka Chukwu na-agwa okwu, na ya na-agwakwazi onye Nnewi okwu. Ọ bụla ya bụ ihe mere ụmụ Izrel. Chineke na-agwa Moses okwu, ụmụ Izrel sị, kedu ihe Chineke ji agwa sọsọ gị? Gị mee na o soro agwa anyị, ya so gwa anyị ka anyị nụ ihe ọ na-ekwu. Moses ọ na-achọ ịnụ olu Chineke, ha sị ya anyị chọọ ịnụ, anyị amazi nke ị na-ekwu, nke idekwa amụrụ m eziokwu, amụrụ m asị, ama nke na-akọ. Sị oke. Moses ahụ gwa onye ọ na-awụ arụ, dozie n'onwe na ọfụma, gbagotanụ n'ugwu nke Chineke. Ha nụrụ ndị na-eji n'okwu Chineke. Oluo Chineke, Moses Chineke ngwa na ndị bi ga-abịago bịazie kọwalụ ha ihe ha chọọ ịnụ. Asị na Chineke wee si n'elu wee si n'urukpuru wee tiwapụ tọnda gbirigbiri tọnda na-ada ebe niile. A na-eme ka tọnda na-eme, ọkụ si n'elu na-eme gịnị na-agbadata n'ala. Mkpọtụ tọnda na ọkụ ụjọ bịakwazịa ndị mmadụ n'ahụ. Ndị mmadụ si Moses, etu a ka Chineke gị nwadụ si ekwu okwu, nye agwazi n'anyị, we don't want to hear again. Nye agwabazịa gị nke ọbụla ọ gwa gị mee gịnị bịazi agwa anyị. Etu a ka esi nwebezie ndị amụma. Mana ihe ọma dị n'ihe ọgụgụ agụrụ anyị bụ na ike niile si n'aka Chukwu abịa, sọsịa nwere the right source of information. Asị anyị na Chineke gwa onye amụma okwu ihe ọ ga-eme. Ọ bụ na onye amụma ekwuo ihe ahụ Chineke gwara ya mee, lese na Chineke gwara onye amụma sị ya jee gwa ndị nke. Ọ bụ na onye amụma ekwuro ihe ahụ Chineke gwara ya, kedu ihe akwụkwọ nsọ kwuru ọ ga-eme onye amụma ahụ tata? Ọzọ egbuo ya egbuo. Ebe ọ na-enwe problem.
anyị nwe nnukwu problem o. Mana ọ bụzie na ịgwasịa ndị nke m ọ bụ na ha nọ ihe kwuru, kedu ihe ọ ga-eme? Emechazi eji nwayọọ bịazi ya dozibe ụnụ. Ọ na-eme na ma meche ka nke ụnụ, maka nke ụnụ dị mfe, nke m dị heavier, maka nke m nwere verdict. If you don't say, I kill you. Mana ịgwasịzie ha ọ bụ na ha egero rapụzia na agba ejizi aka m bịa kọwalụ ha in my own way, because he has authority over us. God is in charge. God directs our life. And the most important thing, if God is directing us, then we have to build strong relationship with God. If God is for us, there is nothing that we combine with God. People build relationship with God, and he's so forgiving. Sometimes we find ourselves walking away from the authority of God at different points in time in our lives. Sometimes we fight against him, sometimes we walk away. But is walking away the options? No. And in Nenanya, there are two great people in the scriptures, Saul and David. Recently, Saul, Chineke fụrụ ya n'anya, ji aka họlụ Saul mee ya eze. Gịnị mere? At a point in time, Saul allowed the devil, the authority of the devil, to take over him. Chineke kwuo ihe Saul ga-eme. Saul ejekwuru ndị witch doctors. They jụọ ha ihe a Chineke kwuru ọnya mee ya. Just imagine that. Ihe a Chineke si ya mee, ọ sị ndị witch doctors ọnya mee ya. So sometimes in the witch doctors ebuori ya amụma, even nenakia, even sometimes you see na ihe chi ga-adị ka gị. Now this is a man led by God going to witch doctors. God rejected him. Now mgbe Chineke jụrụ Saul, gịnị ka Saul mere? Saul himself even continued fighting instead of coming back to God, because God has every authority. God is in charge of our lives. Instead of coming back to God, he continued his own slaughter. Ihe ọjọọ ya, even na-achọ sọsọ ọbara ọ ga-egbu, na-achọ sọ onye ọ ga-edegbu, na-achọkarịkwa David ka o gbuo, ịnọchie ya ụzọ megịnị ọkụọ gị gwọgwọ. And Saul died because he rejected the authority of God. Now, David. David was a man after God's own heart. God blessed him abundantly. Even one of the blessings of God was that David will never experience war. That he will be fine. He will be at home. Now, which doesn't happen in the history of Israel. Mana David was a time most of the Psalms, on back on the data almost Psalms, Psalms of David. He writes a lot of Psalms, singing for God, professing the name of God. Man, another thing, Bona, idle mind is a devil's workshop. Okay, for mind that. It has to be busy. You have to keep your mind busy. You have to keep your body busy. If you don't, then the devil will come in. So in the process of David being idle, David wemegene free ho kwesi roifo. From ho kwesi roifo, David soiled his hands. From soiling his hands, and when the next David and the next Saul, when David meli hojo, Nathan the prophet biakutia, say nehi meladiroma. Genka David me. David jeniru chukwu sepulana. Say, God, I am sorry. Every power comes from you. My being is from you, and I can never fight you. Ojewolo akwa ekumia apa aje. Obu no nchetalo oboze kita ma umaka kita ma gote. Enwela akpa eji ebu rice in those days. Akpa beans in those days. Akpa aje. Ime mebulu akpa aje atukwasa n'onu ebe a. Bucha beans ya adobie nana. Onu ga na-eme gịnị? Ana akọgọ ọkọ.
Nyaka David ji wee jekwa akwa oyi. Now remember, this was a king of Judah. This was a great warrior. This was a man after God's own heart. But because he knew that every power, every good thing comes from God, he surrendered to God whole and entirely. Jụọ Chineke biko. Isi akwa aja ahụ. Welu ntụ eji esi nni ruo n'arịa. Sekpụla n'iru Chineke sị ya, I am sorry. I won't do it again. God forgave him. And that's why up to today, ekwasị Jesu nwa David meela anyị ebere, because God forgave him. Every authority that we have, he is the spring of our lives. Anonya ma ịbịakwa n'ozi ọma egosi anya ebe ekwensu bịara ụka. And I continue to send my go at the church in the morning. Ekwensu na-eje ụka awefula ụka. Ekwensu na-anọ n'ụlọ ụka dobe ụkwụ ya etu a nọrọ ọfụma. And sometimes ekwensu na-adị sharper than ndị nke Chukwu, because ọ na-afụ ụzọ, ọ na-afụ ma nke ada afụ anya. Ozugbo Jesu na-abata n'ụlọ ụka, kedu onye izi fụrụ ya? Ekwensu. Ndị ụka na-akụrụ aka, anyị jenye ya ekene, onye mere ka anyị dị ndụ n'ụwa, imeela. Ekwensu fịa. Ekwensu jụbịa ya ajụjụ ozugbo, kedu ihe bịa n'ụlọ ụka ime? The devil has even taken over the church. Kedu ihe bịa n'ụlọ ụka ime? Ama m onye bụ. You are the Holy One of God. And that's why ndị agwa ndị mmadụ ejina maka mmadụ eje ụka. Ejina maka mmadụ eje ụka. Jiri maka Chineke ahụ bụ onye ji ike niile, who has authority over you, were ejebe ụka. Maka ijiri maka mmadụ, enwere lese gịta na etu nwatakịrị a na-anọ nọ n'oche a. Enwere ike nwa ofu agadi nwaanyị na-anọ bụ or somebody na-anọ n'oche a steady. Enwere ike o jelụpụta afọ nwatakịrị a ka ọ nọ ebe a. Ọ sị no, shift o. N'ebe a ka ya na-anọ since 30 years. Since 30 years ya bịara ụka n'ebe a ka ya na-anọ, and nobody will sit here. Iche na-egwu esibo nwa oche a. Lese na nwatakịrị a wezili iwe pụọ sin short maka ihe agadi nwaanyị a mere ya, wezie iwe welo pụọ. Nya ma ejezi ụka ọzọ. Is it how Christians are? It's not true. Ijiro maka nwa, ma ọ bụ ụfọdụ nwe ndị ga-asị maka fada. Maybe Father Cosmos, say Father Cosmos, maka Father Cosmos na ma ejezi ụka. Esigbukwa onwe gị, chọrọ iji ụka nọdụ na be gị larụba ụla. Ọ gwefuru na ụka anọ nya. Until Chineke asị m, Father Cosmos, time to transfer. A transfer kwa m, church ya ga-eme gịnị? Ọ ga-adị. This church will always be because it belongs to Christ. And every authority comes from him. And we have to recognize that authority of God over us. Maka nyanwa anyị, nyanwa ihe niile, every being that we have. Can I surrender this authority to Christ? O Chineke nwe anyị, anonya na agọzi anyị, nyanya niile, obi ọjọọ niile, nghọtafie niile, kama anyị ga na-agbakeri ana were enye. Ana m echeta Hana. Mgbe Hana na-achọ nwa, ọ chọrọ nwa for years. Chọgide nwa. Owe ofu ụbọchị, Hana pụta n'iru be Chineke n'ụlọ ụka in the temple of Jerusalem. Very early in the morning, nwaanyị a yiri nkanka akwa bịa n'iru Chineke na-atọ n'onwe n'ala. Then Eli, the chief priest, pụta n'ụlọ ụka fịa na temple fịa sị, nwaanyị a kedu ihe na-atụgharị? What is wrong with you? Is that how you pray? Iji ụtụtụ wee ṅụ mmanya, because it was very early in the morning. I said, are you drunk in the morning? Why are you here? Why? Where's your nyangoro mmanya? Nyangoro mmanya ọbụna kama na ya na-agwa Chineke ka obi ede. Because every power, every authority flows from him. O kwusiri okwu ahụ, Eli wee sị ya, ngwa naba, ya lelu gị ka obi gị dị. That's how we got the prophet, one of the greatest prophets of all time, Samuel. Every authority flows from God. Give him everything. Give him your life. Talk to him. N'ụtụtụ, ehihie, abalị. Don't be tired of talking to him. No matter the challenge,
etu iru anyị dị iche iche, etu aka anyị niile si enwe the challenge of our lives. What you cannot be able to carry, give it to him. He knows how to make that load lighter for you. In Jesus' name. Ekwem n'otu Chineke. Otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si na ezi Chukwu. A mụrụ ya mụọ eme ihe eme. Ya na bụ otu ihe. Ihe a ji bụrụ Chukwu. Onye si na eme ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ. Na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata. Were arụ na Virgin Maria site na Mmụọ Nsọ. Ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihu n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu. Ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na Mmụọ Nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, na m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Amen. Ekpere nke ndị kwelu na mmadụ ịtọ ga-edu anyị na ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị kwenyere nke ọma na ike niile na ihe ọma niile si n'aka gị abịa. Anyị na-achọ iwere ọnọdụ anyị niile, ebumnobi anyị niile gosipụta gị, nwee nchekwubesiri ike na ị ga-aza ekpere anyị. Church.
ike Chukwu, onye mgbe ike mmadụ ga-akarị ike Chukwu. Nna bịa nụrụ, onye kere ụwa bịa nụrụ n'anyị. Ka unu natazie isi a na runye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ezinụlọ Nweke na-erunye Maasị Nnụnwa maka agamniru na nchekwaba nke Chineke. Tony Nnadi na-erunye Maasị Nnụnwa maka ezumike mkpụrụ obi Aloysius A. Nnadi, Juliana Nnadi, Victor Nnadi, Aloysius C. Nnadi, John Nnadi na Edmond Mbakwe. Ndị Charismatic Group na-ekene Chineke maka novena nke ha mere ọfụma. Anyị na-erunyekwazi Maasị Nnụnwa maka ndị otu anyị niile ndị rapụrụ ụwa n'ụwa na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa. Chineke onye fụrụ anyị n'anya, anyị welugo ọtụtụ ebumnobi anyị, ọnọdụ nke ndụ anyị gosipụta gị. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ anyị ma gbuola anyị mkpa anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. n'ụwa na n'igwe gosi
iji wee gosi gị aṅụrị anyị na gị. Araja anyị ezi Chukwu nabata ya, were ya gọzie ya, mekwa ya ka ọ dị mma, kwesị na ị na-anara ya. Anyị arịọ gị, nara aja anyị ezi Chukwu nabata ya, were ya gọzie ya, mekwa ya ka ọ dị mma, kwesị na ị na-anara ya. Chineke nna dị ebere dị ịfụnanya, anyị na-ekene gị n'isi ụmụ odibo gị ndị butela onyinye n'ọlta nke gị dị asọ. Ha na-ekene gị maka novena nke ha melụ, ebe ha siri welu chụọlụ gị aja, ebe ha si wee gosipụta na ike niile na ihe ọma niile si n'aka gị bụ Chineke abịa. Ebe ọ bụ na ha were izu ụka anụnwa nye gị onwe ha, anyị na-ayọ ka ijigidesie ha niile ike n'ofu n'ofu. Gọzie ha, gọzie ebumnobi ha, gọzie ayịyọ ha niile, gọzie ihe ọma niile nke ha ji abịakwute gị. Eze nke bube, anyị chọrọ ka ụmụnne m ndị a niile bụrụ point of testimony maka ndị niile ekwenyerọ na ihe ọma si n'aka gị abịa, ka ha bụrụ point of testimony ndị mmadụ ga-eju enwe ike na-abịakwute gị mgbe niile. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nụ. Onyenwe anyị, anyị na-arịọ gị ka onyinye ndị a anyị bụ ụmụ odibo gị na-ebute n'ebe nchụaja gị masị gị ịnara nụ. Biko mee ka ha ghọrọ anyị ihe ọgbụgba ndụ nke nzọpụta. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị na onye lụdọ welite n'obi ihe nọ anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sikwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito
nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchị kpọbata ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ erukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụlọ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Veji Maria dị ngọzi na nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile.
zọpụta anyị, anyị na-arịọ gị osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị, bụ onye dị ndụ na-achị ebe udo nke osebụwa dịrị unu mgbe niile. Nyebe aka gị, nyebe aka gị, nne m na Kristi, nyenụ nwa atụrụ nke Chukwu, nyenụ onye ahụ na-egbochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọdọri nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebe.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, ị na-eme ka anyị gbasie ike mgbe niile na enyemaka nzọpụta nke a site n'oriri ahụ na ọbara nwa gị, mee ka ezigbo okwukwe na-abawanye mgbe niile n'ụwa. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodiri Jesu. Second collection.